anụmanụ nwoke be anyị ozi rụtụrụ m aka na ndị eke lilie maka akwụkwọ ebe ọ matụ na street agwa m na fa na amatụ ka isi apịrị apị das na-apịa anya pịam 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 pịpụ na-achọ ife ezuru ezu fa ya ego ọrụ dịkwa n'obodo aka ọrụ chekwanụ m aka ọrụ chakoro ndị eke wee lie maka akwụkwọ kwa edebe nwaanyị obodo n'ụlọ nwaanyị obodo mụọlịa nwa chita ma nke ọchị wee bịa abịa ọ na-amachọ njonjonjonjo na sit wee na-azụfa elie ihe bikos nwaanyị obodo fa na-edebe bụ na all city women ha nwere aka ọrụ ndị pụgharịkatago ọnụ ndị ike gwugo ndị obodo fa jụziri ajụ nwaanyị obodo fa na-eso n'obodo a bụ nwaanyị ndị obodo fa jụgoro ajụ onwezi ife aka ebichatazi nwaanyị obodo a enyeche iburu ibu ahụ ya buru liability dọwa burukwa ụmụ ya dọwa this guy wee na ndị eke wee lie nwaanyị nkwere ife nwaanyị obodo menwu ozi wee rutu anyị aka na ọ nọ n'ime na ọ na-achọ ego lọya anyị wee si saịdị a wee tụkọ ego wee kpọọ nwaanyị obodo ya tinye na Shoprite nweta the money after ka the guy nọjugoro afọ n'ime ebe a onwe ife nwaanyị obodo menwu ọkwa onye nọ with citizen o nwekwa ife menwu anyị tụkọ ego for this side wee kpọpụta anụmanụ before mgbe nke nwoke nọ n'ime nwaanyị obodo alawago n'onye ọzọ ha enwere time ichebe before the guy na-apụtazi from ime nwaanyị obodo ndị ọ na-ejekwuzi bụ ife ka ya mkpa mgbe the guy pụtazi ọ lachapụ ọsọ pụọrọ the guy n'ụlọ nalie anyị nọrọ saịdị a na-agwazi the guy si ya nya chọọ ebe ọ ya drọpụrụ nya chọọ ụmụ family the guy ka o ji drọpụ ụmụasị ya bịa saịdị a ka ọ bịa soro nwanne ya nọ saịdị a wee bidokwe chọọ something mebe jee chọọ befa dugara ụmụazị niile a ebe a then nata saịdị a ka ị nọ wit nwanne ya nwoke saịdị a n'ebe a ka ị bụrụ ebe a họzụba mewesin kad this guy si na ọ ya bịara na ụmụazị a niile nke bụ nke dị 2 years na ya chọọ iji aka ya wee tekie dat wee zụọ ya ọ bụla ewu bụ ya ọ bụla ewu onye na-ekwu ife ọmụ ife ọ pụtakwa kwụwakwa jonjoro ka ọ na-akwụ na street wee zụba nwa ọsị nọ nke nwa ọ mụrụ nke ọsị nọ nke ọ dị shọ nọ nwa mụrụ o jebekwe nene onenebekwe nene wee zụbịa wuti ndị ọzọ ọ tụsịsị a na-amakwa jonjoro ka ọ na-ama mekwa eke elikwe onwekwa aka ọrụ ọ tụsịsị anyị gwa m onye n'otu a mpịa na mmịọ ya n'onu onye a na 20 years coming sama otu a samia